Ọzọ ọgbego ọ ya afụ. Ee, ezi nwafọ Igbo, na dịka m si wee kọwalụ gị, ee, anyanwụ na agbala bụrụ eziokwu na ọ na-eri ebinye eji ya emekwu ya, maka na anyanwụ bụkwanụ ihe anwa ịfụlụ. Ee, bụ awele a na-ekwu okwu ya bụ oke awele anwa na-ekpọli ya nne awele, na-ekpọli ya awele nta. Ọ bụrụ oke ite. Oke ite na olu onwe ya, oke ite bụ ajọ ọgwụ. Abụbụghị ihe a na-agbọ n'ala Igbo, ọ mana ọ n'ime Afrịka ka ọ na wee bata. Ihe a niile ịfụrụ bụ ihe eji edokwa anyanwụ na agbala. Egbe eni ya o nwechara afa dị iche iche, ọ bụchala na egbe nkịtị. Eme ka anyị na-akpọ ọdam, ị ga-afụ na nke a bụ oke ọkụkụ. Olilo enwere ihe ọ bụla ewepụrụ ya. Ọtakwa ka ọ ga-anọ ebe a wee kpọọ nkụ, a ga-anọkwa ebe a wee wepụrụ ya ma agụ iyi na ọtụtụ ihe ndị ọzọ bụ ihe eji edokwa ya. Ọ ka o si welu dị, ihe a bụ ihe eji ahazi anyanwụ na agbala, bụ ihe ọ na-eri. Ọtụtụ oge na ndị ofeke na-eche na ọsọsọ ihe dị ndụ ka a na-enye anyanwụ. Anyanwụ ga-eri ya na ndụ bụ eziokwu, mana ihe anụnwa niile bụ ihe ịfụrụ anyanwụ relu bụ anụ ufe, ọkachasị na anụ ufe bụ egbe, ugo, ndori na ọtụtụ ihe ndị ọzọ ma ama akpọba afọ ya ebe a. Emechakwa a na nụọ ya anụọ, ọ ba ito powder. Ọ ga-abụrụ ị na-enwere ọgwụ ị na-eke, ị na condition ọgwụ n'udu strength ị chọrọ ka ọ bata na ya. Ị na-ewelu ntụ aja a were na-awụnye dịka isi welu na-eke ya bụ ọgwụ. Ikechizie ọkwụrụ n'ụkwụ ya na-abụ inwe ike iwonyezikwa ọkụkọ ọzọ zie ọgwụ anwe n'iru, ọdọgbuo ya na-emetụghị ya aka ọbụla. Na ọ bụ ebinyi ka iwelite ezie ya n'iru, ọdọgbuo ya, mana o dependịla ụdị ọgwụ na the volume of energy or power batalụ n'ime. Ya bụ otu a ha si dịsa n'elu a. Otu a ka o si were dị. Ee, ọ ebe a ka ị ga-ahapụzi ha? Ebe a ka ọ na-anọ wee kpọọ nkụ. Ọ kpọchaa nnọọ nkụ ọfụma, anyị enwe ike wotuo ha wee were ya wee mee nke ekwesịrị iji ya mee. Ọzọ abụ na-abatakwa maka na ndị dinta na-ewetara m ya kwa mgbe kwa mgbe. Ọ da akọ akọ ebe a. Onye ọbụla na-abịa be anyị ebe a ga-akọwalụ gị na ọ da akọ akọ n'isi ụlọ m bụ ebe m na-alụ ọrụ. Kwa mgbe kwa mgbe ị ga na-afụ ya na isi ebinye egburu ya, ebinye egbuchelu, ị ga-afụ isi ya ka edebere ya ebe a dị akpụ ya. Ada so n'ihe mmadụ na-eri. Udo dịkwa gị. Daalụ ọzọ, daalụ. Ọkwụnụ na-afụ ya na ọ bụ na obi ọzọ ka a nọ a na-akọzi unu na ụmụ iji wee nyekwa olu gị aka. Ihe anyị na-ịfụlụ ebe a, ihe anyị kpọrọ ya bụ eja. Enwere ike ịbịa fụ ịfụ na ha amụchago ụmụ kịta na-apụji ebe ọ na ya bụ the nest. Yes, so bịakwa, maka na ọtụtụ dibịa bụ ndị ma maka ya ga-akọwakwalụ gị ya. Anyị do down to earth with nature. Ịfụrụ ebe a, eja nọcha ebe a wee zụọ ụmụaka. Ha tụrụ mmadụ ụjọ, mmadụ na-ejukwa ebe a n'oge ọrụ anyị. Ha ga-anọ ebe a comfortably, mana kịta ha nwa apụbago maka ịkpa nri, amụchago ọmụmụ. Enwere every season ha ada anata. Ihe eji ihe a eme bukwere ibu. Ya bụ Ọ bụ part of natural awele. Ụnụ aja. O eja ka iji wee aja na onwe bugodo ahịa. Ebe ị chọrọ ka ahịa bata ọfụ na ị na-ekwu okwu dịka na ị chọrọ ibute ahịa n'ebe a, ihe a na-eso n'ihe eji maka Alụ na ọrụ. Onu eja bụ onu ahịa. Ịbata n'ụzọ ahịa, voices na karịa. Ebe ọ bụla idebere ya, na ọ bụ na police station ka ọ nọ, na ọ bụ ebe ọ bụla ọ nọ, agụa na ihe ada akọ ndị a, maka na a ga na-enwe up and ya, ndị mmadụ na-abata, ndị mmadụ a na-apụ, maka na ọchị ka ha na-achị a amụ. O onye rijuru afọ na-amụ amụ. So ọ bụrụ ụnụnụ na-anụ oke ọgụ, ọ unu na-eji edozi ụlọ, dozie ngwuru, dozie ihe nweta mmadụ. Enwere a lot of more enwere ike ịpụọ efukwuo ya. So anyị edo ọ na-abụrụ ndị kwuru kwasị gị down to earth positive. Mana ọ bụ ebe niile ka eja na-abịa egwuri? Mba, anụnụ ihe o ji wee respect ya wee bịa nso, agbanyeghị na mmadụ ịfụrụ na ọ nọ n'ime nke a kịta, ịfụrụ na ọ nọ na nke a kịta. Nwa ya ka nọ na ya kịta, ọ ya ka o ji shake bụ ịfụrụ na ọ na-eshake. Ịfụrụ na nwa ya nọ na ya. Ọ yara agba ọsọ maka ọ dị safe. Ihe o ji wee nọ n'ebe a bụ na ihe a bụ okwu mmụọ anyanwụ na-agbara. A anyanwụ nwe eja, ọ one of the pet animal. Otu a ka nke anụnwa a na-akpọ chakeleke. Nke ọcha. Nke ọcha anwa anyị na-akpọ ya ụgbana. Na-esokwa efi, ọkwa anyanwụ nwe ya. Mana nwaanyị m ji mmadụ reveal so many secrets about ya bụ na ọtụtụ na take advantage of it from social media, akọbazie, mebezie ihe na-ezinụlọ ha n'ọnọdụ iji were gbaa metosi amamihe mmụọ n'ụzọ na-ekwesịrị ekwesị. Ekene m gị. Ọ dị mma. Ee, unu anụgo na ihe werezi ajụjụ ị chọrọ ịjụ. Ụmụ ihe dịgasị iche iche ka ọzọ na-akụzi. Ọ na-abụ ịbịa na nke dibịa, ma na ọ bụ na nke dibịa ka ị bịara. Karịa ndị a nọ na social media na ọ na hotel eme ihe dibịa. Oge niile ka m na-agwa unu na maka ọzọ na ewere ka ị bịa na nke ọzọ ka ị ghara ịmụta ofu ihe site na mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị na be ya. Mana dibịa ụfọdụ bụ interlock na hotel na ebe a na-eme nkwari na ọṅụṅụ, asị gị na ha bụ celebrity, na ha na-eme omenala, mana ọ ihe mba ọzọ ka ha na-eme. Ebe a ka ị ga-abịa ife osisi dị iche iche. Ụzọ ụbọchị ọzọ nke ọzọ anyị bịara ewe nke ọzọ kọwara m, eji agwọgasị ụmụ ọrịa dịgasị iche iche nọ n'obi ya. Abịago m ebe a, afụgo m agụ iyi, afụgo m anụ dị iche iche dịka ọnụ nke na niile ọ kụzikwere. Mana dibịa ugbu a, ọ ga-afọ alụ efo ebe m ha were, ma ụfọdụ n'ime ha amaghị nke bụ ọjị Igbo wee bụziri nke ma onugbu adịghị dị na be ha. Ekene m gị, ezi nwanne. Daalụ. Enwekwara ofu ihe m ka yi achọ ka m zikọ gị Ọ dị mma. tutu ịhapụ obi m tata. Ọ dị mma. Anyị na-akpọ ya o nnukwu osisi ka ọ bụ, mana ihe anyị na-akpọ ya bụ aha agụ. Aha agụ. Aha agụ. Mana mma ama agwazi gị ihe eji ya alụ. Ma mma ama ekwu ya na social media ihe eji ya alụ, mana o siri ike kịta ifu dibịa ya na mmụọ kpagidego wee kpọnwuolu ya, ọ na-anụzi ya wee na-atinye n'ihe o ji eme agana. Mụ ga-ewepụtara gị ya bụ aha agụ ka ị nene nwuo ya ọfụma. Ee? Ọ dị mma, ọzọ. Ee, Ọ thank dị you. mma. Daalụ, ọzọ. Odogwu. Daalụ. Ọzọ.